Ọrịa ọkụ, ọrịa ọkụ. Biko, bịa ntinye ebe a, pụọ n'ọkụ n'ọkụ, biko. Ọ dịka na lasị gị pụta. Ka ị ga-akwa njike, kwado ya n'ime afọ tọla ahụ m n'ahịa, bịa nga abịa kwara m njike 2 awa. Ewepụtala uwe, uwe eso afọ ogologo nkwa ibu ibu nkọ ihe ndị ọzọ ụmụ agbọghọ ibe gị jiri chọọ onwe ha ma nkọ. Biko, n'ọnụ mechie su sọpọtụrụ gị. Nwanne gị gbaji ụkwụ nga ahụ site n'ike ị gbajiri ụkwụ gị ịhụ ahịa ma afọ mgbe ịgbaji. Biko, mezie esi ebe m kpọgata chi ụwa achọ m ịgụrụ ụgwọ ahụ banye compound onye m gaje n'ihe nga agba ndị eze nwa. Biko, kwe ka m yọọ gị aka anyị ebe anyị gaje ihe ugbu a wee ebe e kwesịrị ịkwanye ugwu n'ihe eze nwa Anthony Ejekwu. Yes, nwunye ya wuo Chinwendu Michel Ejekwu. Taa ka ọ na-eme birthday n'ụmụarịa m obo kpọrọkpọtọ ga-agba n'ihu ehi mgbe ma m na-agwa gị ihe ha bi na Baltimore, Baltimore nọ na Maryland na US, obodo ofesi ọwa ebe ha bi. Ịnwe ụmụ ha ee elekọta m ụmụazị, ụmụazị ya etoro toro, ụmụazị na-eme ka English fowl, ụmụazị gafe ote m na-elojegasị sọ ọkwa ọbara na m jiri mkpụrụ ka eji ekpo ndị ka ọbara ọ dị iche ka e nwere ọbara Chineke tụrụ ọbara pịa ya dabam dabam chere edebe agwago nwa ya nwaanyị nọ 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 elehịa nwa ya nwaanyị kpara otu nwa nwa ya ma asọ 7 years, 7 years 2 months. Ọ wụ otu ime seven bidie seven 7 years 2 months. Ịhụ ka nwatakịrị ha n'ibu nwatakịrị ha ka onye onye 50 years ke ntakịrị kwa na-atụ nọ 1 years. Ọ bụ otu ihe mere. Ọ bụ otu ihe mere. Ọ bụ otu ihe. Nwatakịrị nọ 1 year, 1 years and 2 months. Ịhụ ka nwatakịrị ha akacha ha ogologo. Biko, achọrọ m ịkpọrọ gị ugbu a ka ọ kpọpụrụ gị Anthony Eze ka ị gakwure ha maka sasị onye ọbụla na-eze eze eze eruo ya aka. Gịgoro nga ahụ gị wetu onwe gị ala arịrị ma a na-enye ụmụazị bụ ha na-eji eto ime gị nnọọ nga ahụ riri wee nri enye gị nri nye ụmụazị ama m abịa ha n'ihu ha sị gị, "Wow, wow," imegwara ha, "I know, I know." Gị nye ha half, gị rie quarter ha ma mgbe ị na-eriri eriri eriri ị ga-agbatịtụ. Mgbe ị ga-eku nkụta ngara nwere ego mere souvenir ndị m nwere ego taa ha ị ga-ahụ na kasa ọ nọ pikin karị ya wụ ụmụazị ka bụ ele ihe emere m ụka ọjọọ. Papa, so, package niile package nwa m na nka, i were m nye ka gift as an onyinye. Ehe. Ehe, eri ihe ọjọọ nọ nke ahụ. Mgbe ị na-aga marriage, ị na-aga marriage, a na-enyeme souvenir. Ọ bụ enyeme souvenir, a na-ebiga mmadụ uru. Enyeme souvenir na marriage, ọ bụ inye ndị gbara akwụkwọ envelope, ha tụọ onwe ihere ka cup ma ọ wụọ nwanyịyọ. Enwere nwanyịyọ ndị a na-eji ayọta akwụ. Enye gị nyọ ma ọ bụ enye gị hand fan ma ọ bụ etu ụmụ ruru ka iche ka hụ ihe na-eji aga ịga ka inye gị. Ọwụ nga ị gbara tolite nga ị hapụ na ọka souvenir onye mbisi m ewepụrụ gị ego ka iri eri gbagote na ma ị ga-abara m uru gị nọ ga-akọsi. Biko, bịa ịgawa bedde nwaanyị mmadụ nwaanyị mega ihe abụọ kpụkpọ mmadụ ọ ga-elezita gị iwu nwa na ezigbo mmadụ akụ ya akọọla ihe di ya na-akpụ ya wụ ọnụ n'ụgụ ọnụ n'ụgụ ya elekwarala m anya gị nwa akwa n'ọdụ ụgụ ọnụ n'ụgụ na ọdụ ụgụ in the same house ụnụ abụọ si ga-eme ka good matrimonial home. Gị nọgide nga ahụ nwere ike ndị enyi Antoni bịa hụ gị ha legere gị anya. E nwere ndị ọcha ahụ hakwa n'otu ihe ha na o nwere ndị ọcha ha chakara nwaanyị na uwe ezigbo mmadụ. Anyị gara nga ahụ ugbu a nsị ha anya happy birthday nsị ya nne m happy birthday ote ka m ga-esi jire gị kwụ masị happy. Ihe a bụ egwu ndị ihe ọma na-adị mma o. Onye ọbụla chọrọ ọganiru mmadụ ibe ya, egwu a bụ maka gị. Mana iwe onye obi akpọ, igwe onye obi akpọ, obi ga-akụ gị ntị, anya ga-akpọ gị, isi ga-ekpu gị. Mana igwe onye ihe ọma na-adị mma, egwu a bụ maka gị. Ọya, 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 onye agbakwala nke ibe ya gbara ụwa. Pregnant? Ise ya ese, ka ise ya ese. Kwupụrụ oge Ọ ala, na-adịghị ka ịdị kwupụrụ oge ala. O mere, ha wụsị gị ọ wụsị gị mụsị ka ime eme ya. Maka Chukwu nwesị ike kama ọ ga-awụ ime m zọ ụzọ gbuo bụ maka ma ime ọwụ na agbawa. Ọ na-adịghị ka gị ime onye tụrụ gị ime. Ọyọ, ọyọ. Jésù! Pius onye? Eh? Imo nwanne m ee. Pius Kogi keme ya wụ onye Lokoja Onye Imo Steeti. na-eme ka atụrụ Lokoja Imo nwanne m, nwa amụrụ na tụwara gị ime. Imo nwanne Gịrị. m, onye ọ ga-adịrị mma. Imo nwanne m, Chukwu gọziere m gị. Imo nwanne m, ọ ga-adịrị gị mma. Onye na-ele m anya, Look at you. onye na-ele m anya, Ị gara asị ice water. gọziere m gị. Ihe ọma mụ na-adị gị mma, Chukwu bulie gị elu. Ihe abụọ, etu nwanne gị. Onye hụrụ ụzọ dị mma, o ya gositụrụ nwanne ya. Onye fụrụ ụzọ dị mma, ya gosi nwanne ya. Anyị ji n'ofu olu o, ihe ọma ga-emere anyị. Anyị ji n'ofu olu, Chukwu ga-agọzi anyị. Ọ bụ ị na-anụ olu, Hey! onye bịara ikwu gị British agbaala German. ga-egbu onwe ya. Ọ bịara ikwu British ịgbala German. onwe ya. Onye chọrọ Ọ dị ọka na-ekwusi si na imebila ahụ na m n'aka. gọziere m gị. Ị gaga ahụ be ime na onye ga-atụba gị ime ebe nga m nọ na-echesi pụọ. Eze nwa, ọ bụrụ na enweta eze nwa ga-esi legego nọ legego nọ were anya piti kama ya sị ya ya nyere m aka m hapụ m ya ya jigo mere mere concubine ma ọwụọ totu nwanne ya nwoke side ebe ogbo gbọgago. Egwu ụla ka Out of all the men in the whole world, agwakwala ka ibe ya gbara. iwu da alaba, Egwu a na-agba iwu dị Boko Haram ndị gbatite dị agba, iwu dị ime eme ọdị agba gị na-emetụ nwanne gị. Ibi Michael, iwu dị hụ ma ọ bụ ka a na-ayọ ka a na-ayọ, iwu dị ndị ayọ ga hapụ nwa n'afọ. Ndị Asaba ngwa o. Ma nwa na-ayọ ezi, Imo Steeti, iwu dị ndị ahụ ndị Anambra, ya wụrụ Pius nkịtị. Omenu, Pius wụ open and close na-ego ha ego ego ekwuchi ịga nga yewo Pius ego ha ego ịgụ nwa n'afọ ịbịa nga agbọchiri ya ị ga-aga agbụrụ ya hụ ma gịnị ya na-abụ na agụ ma Lokoja ịgaje Lokoja n'abalị. gwọọ ya agwọ, gwọọ ya Stupid girl. Ndị Ada, Nwa m nọ nga na-ejekwa na-asị na ama ee isi n'afọ were wrong pụta ụwa ya, wrong, wrong life, wrong appearance, ihe niile wrong, wrong. Hey! Ndị oche m jiri ka mba obo ọyọ, ọyọ. ka m tinye m ga-eri taa bụrụ nwa akpa m ji ebu ihe m. Ụzọ dị mma o, ya Eze nwa, gị na nwunye gị ebe ya gosi nwanne ya. tọọlụ ịhụna n'otu o siri gị. Nwa m sị kpọtara gị okwu were gị nwa dịrị ike anwụọla m aga m egbu onwe m ọ dị n'ime arị nwụchikwana ike iwepụ ya bata iwepụ nwa ọ bụ igwe igwe mmadụ ọ ga-amụrụ ya onye ọnwụọ ụlọ ya. Happy birthday, Chinwendu Michel. Aha gị ọdịna nnọọ daa ka Michel ebe a ga-ekpọ aha ga-ada edeme ọnụ ogo ọ Michel eme ọnụ kọtele ọkụkọ kpọọ ya. Happy birthday, my dear. Di gị akọla akụkọ gị. Eze nwa akọ eresi ọ bata Naijiria ọ ka taa ihe ọkọrọ n'isi gị ihe na-eme nsa nna m kọwa imefe emefe nne m mere ga o ụmụ gị niile ga-eto n'ihu gị nke na-anwụchi ọnwụ dịgagorokwa na-anwụ onye sị gị nwụọ onye ọwụ nwụọ onye sị gị arịrị onye ọwụ arịrị otu ị gbara afọ n'afọ next year ị ga-agba afọ masị gị kwa na-eku nwa agbata esi maka otu m siri n'obi ka ọ chara ala ya n'anya. Mgbe ọ na-enwere ahụ ọ na-ara gị ire na Instagram ya na ya na-ara ire mgbe ọbụla nwoke rahụrụ ire oche elewe ya ọ dị nne m jidekwa onwe gị aka. Happy birthday. Ka m gazie gaga ahụ onye awụdo onye a ga-aka ihe ihe ịkọ ihe gị pigbuo ya ka nwa bụsị mba. Sawa, sawa,